Afa m bụ Chukwunonso. Ezigbo nwafọ Igbo kwa Yes. biko ị nwere ike ịtụgodila anyị ilu iri iji gosi na ị bụ ezigbo nwafọ Igbo. Mma atụkwa mana ịma na ife dị n'Igbo bụ na inu Igbo na-abịa abịa dịka okwu si wee dị. Ọ bụ nkata na-ebute inu Igbo. Na mbido a sị na aka aja aja na-ebute ọnụ mmanụ. Ọzọkwa dịkwa ka ibia bụ na a sị na nwata nne na nna ya anọzi ndụ na-amụta ihe n'aka onye nne na nna ya nọ ndụ. Na ebe a na-adụ nwata nne na nna ya nọ ndụ ka nwata nne na nna ya nọ ndụ na-amụtakwa ife ọkakwa ofu inu anwụ. So ebesikwa na ọ bụ ka enwe nekọtacha ka mgbe o ji wee tụọ ya n'isi. Asịkwa na agbara aka na-aza ana onye jiji a na-akọnye. Anaghị adụ agadi nwaanyị ọdụ nya aga na ama na ama ata agbose mụọ otore ọgbụla akọ. Ọ bụ agadi nwaanyị na-eke ogiri mara ijiji anya kpọrọ. A sị na ọkụkọ chụrụ ụmụ ọ chịrị ekwurekwu. Nna m asịkwa ego bere ugobere mana nke si bịa ebe na nkumekwa gịnị nkuke anya mana ndị ụka si ebe bere ugobere nke si bịa ebe na nya gochi ebe ọ ga-ebe. Ikwikwii sikwa na isi nwe na-atụ egwu mana ọ gwa ya mụrụ. Ị nwara Chukwunoko